Nke a na-achịkọbakwa kwa afọ ọbụla, nke afọ a site n'aka ụlọ ọrụ ahụ na-ahụ maka ikpe nkwụmọtọ maka ndị ọrụ iwu dịgasị iche iche na Anambra Steeti, abịago n'isi njedebe, ebe a nọ wee kpọọ ha nnọọ oku ka a kwudosie ike hụ na ha na-elebanye anya na ikpe ọbụla ngwa ngwa, na-egbughị oge ọbụla. Joseph Egbocha wetara ozi a kọwapụtara na ya bụ ọgbakọ ọzụzụ bụ nke a chịkọbara n'ogige ndị ọrụ Jerome Udoji nke dị n'Ọka, bụ isi obodo Anambra Steeti, ebe a nọ wee kpọkuo ndị ọrụ dum n'ụlọ ọrụ steeti a na-ahụ maka ikpe nkwụmọtọ, ọkasị ndị ọhụrụ n'ime ha, ka a gbasie nnọọ mbọ ike hụ na ha na-amụtawanye ihe dịgasị iche iche dị n'ime ya bụ ọrụ iji wee lafere n'ọrụ ahụ, n'ihi na dịka o si wee kọwapụta na ọtụtụ ihe dịgasị iche iche ha mụtara n'ụlọ akwụkwọ amanyesi ha ihe dum ha chọrọ oge ha nọ na ọrụ ahụ. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ka ọ na-agwa ndị bịara ya bụ ọgbakọ ọmụmụ ihe okwu, ka onye chịkọbara ya bụ mmemme ma bụrụkwa onye ji ọkwa Attorney General nakwa kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ na steeti a, bụ Ọkammụta Sylvia Ifemeje, kọwara na ya bụ ihe ọmụmụ bụ nke dị mkpa iji hụ na ndị ọrụ iwu gọọmenti bụ ndị matara oke na ọrụ ha iji hụ na ndị mmadụ nwetara ikpe nkwụmọtọ n'oge na-eteghị aka. N'okwu ya na ya bụ mmemme, ka onye jibu ọkwa onye isi oche nke otu Nigerian Bar Association, NBA, ngalaba nke Lagos, bụ Maazị Chukwuka Ikwuazọm, gwara ndị bịara ya bụ mmemme ka ha gbaa mbọ hụ na ha na-etinye uchu n'ọrụ iji hụ na ha mere ọhụma n'ọrụ ikpe nke ha na-abagide n'aha gọọmenti steeti a. Na ya bụ mmemme ihe ọmụmụ a nọrọ n'ime ya nwee oge maka ajụjụ nakwa asịsa, ka onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ala na steeti a, bụ Ọkammụta Ọfọnze Amuchiaze, onye ji ọkwa Solicitor General nakwa Permanent Secretary ụlọ ọrụ na-ahụ maka ikpe na steeti a, Ngozi Iwu Ụlọ, onye jibu ọkwa Solicitor General nakwa Permanent Secretary nke ụlọ ọrụ ministry na-ahụ maka ikpe na steeti a, bụ Tina Emeka Ekwuo, nakwa onye jibu ọkwa retired Permanent Secretary nke ụlọ ọrụ na-ahụ maka mmụta na steeti a, bụ Dọkịnta Nwando Obianọ, bụ ndị nyere nkụzi na ya bụ ihe ọmụmụ. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.